Atatapolikpanụ nwụrụ ụbọjala gozi ọrụ njenje nwa baba agwọ onye ọgwụ. Na papa m nọ gwara m si nene buru ogbe n'ibe buru ibu mvemve odogwu anyị. Na anụ tagburu nkịta na-atajọrọ ebudokwala ejuri ọkụ. Ana m eje eje bụrụ onye ụra tie ya iwe ovu mmadụ na-eme ndị ụlọ. Ike mela agbata obu kere bịa kpọta okwu ma oluo. Adreesị ndị ọbụla mmeke nọ ga-apasị n'omula nọ n'egwu akwụnye ọgwụ. Apasino. Gidigbam gidigbam, Chidozie nwa gidigbam gidigbam, akwụnye ọgwụ gidigbam gidigbam, adịresị.